Hello, how are you? My name is Linda. I'm here back again this week to bring to you health lessons. If you're just joining my channel for the first time, my name is Linda. I'm a healthcare professional and I try to bring health lessons to you at least once a week. So I conduct this lesson in Igbo language and then I'll translate in English. So let me try this week. I'm going to conduct it in English, and then at the end I'll summarize in Igbo language, and I have a song in Igbo, so I will translate the meaning of the song in English, and then I will sing it for you. So do not go anywhere. Just stay. I'm sure you will learn one or two things, okay? And don't forget to like, share, subscribe, comment, and just let's keep moving forward. So today's topic is going to be on wound evisceration. Wound evisceration. So wound evisceration, what is that? What is wound evisceration? So sometimes somebody may have a surgical incision. Mostly, it can happen anywhere, but mostly in the abdominal area, because usually that's where you have most organs. You have a lot of organs there that may protrude. So when there is protrusion, okay, of the internal organs through the incision made, okay, then that's called evisceration, and usually it may be like it may happen like 6 to 8 days post-op. So after surgery, that's a critical time to monitor that patient, to watch that family member, make sure that they are getting healed, and if you see anything unusual, then act quickly, don't wait. But there are some of the things that we can do to prevent this wound from evisceration. Okay, so if it opens up, all right, and then organs come out of it, that's the evisceration. And it's a medical emergency. E for E, evisceration for emergency. It's not something to waste time with. So what are some of the things that may tell you, oh my goodness, this is an emergency, this is wound evisceration? If a patient is telling you, or the family member is telling you, oh, I just had surgery on my abdomen and I'm feeling this popping sound. Maybe when I cough, or, sometime when I cough or laugh, I feel like there's a popping sound. Okay, so that could be a sign. It's like, I better check this one. Okay, then you open up the incision and you see that there's abdominal content coming out. There are actually organs showing that you can actually see. Oh my goodness, you know that's an emergency, or the wound is healing. The surgical incision is already healing, but now there is a discharge, like a serosanguinous fluid coming out of it. That's not a good thing. Okay, what are some of the risk factors? Well, one of the risk factors, there are many of them. Okay, if someone has like a poor wound healing, let's say someone with diabetes, so wound doesn't heal as quickly as it's supposed to. All right, so with diabetes there are nerve damage, and the rest of them. So someone with such a medical condition, their wound may not heal as fast, so that would be a risk factor. If someone had like surgery, like abdominal surgery done in the past, that's a risk factor. If someone is obese, like if someone is big, like a large person, that may be a risk factor too. But remember, it may happen to anyone. Okay, so but these are some of the risk factors. What do you do if you see something like that? You need to get the surgeon as quickly and as soon as possible. You have to call the surgeon, and the surgeon has to come in as soon as possible. Okay, you need to get the vital signs of the patient, get the blood pressure, the heart rate, the temperature, respiration. You have to get all those things, so you can tell the doctor or the surgeon when they come in. You cannot leave the patient alone. You have to stay there with the patient to make sure that they are stable. Okay, and then when you position that patient, you have to position them in a like low phalanx position. Okay, so because you don't really want tension on the abdominal sutures. Okay, so you have to raise their head up a little. Okay, so but they shouldn't be all flat in bed, because you don't want tension on those abdominal incision. Then you have to cover that wound with sterile
normal saline dressing. So you have to get a stereo gauze, open up the package of the gauze, and then use stereo normal saline, okay, to put on the gauze, and then cover that wound with it, okay, because it has to be moist. That helps with the wound, so it's not drying out, because remember, there are organs coming out, okay. Monitor the patient very closely because they may go into shock, all right, and then just prepare your mind that this patient may be going in for surgery. So now I'm going to switch back to Igbo language. So ndị ebe anyị ndewo onye nke m. Ihe m chọrọ ịgbata ụkwụ na ya taa bụ ihe ndị bekee maọbụ ndị oyibo na-akpọ evisceration, wound evisceration. Evisceration, emergency, here bụ ihe gbata ọsọ. So wound evisceration bụ maọbụ na emere mmadụ surgery, awara mmadụ ihe n'afọ, mgbe a na-eme ya bịa mepee gaa hụ ebe akịrị afọ maọbụ ihe ndị ọzọ nọgasị n'ime afọ a na-akpọ organ na ihe ndị ọzọ niile ahụ juru n'afọ, gaa hụ ma ebe ọ na-achọ ịpụta. Olee otu ị ga-esi makwaranụ, and here nwere ike ime mgbe ụfọdụ, just that first week, izu ụka mbụ ahụ awara onye ahụ ihe, ọ mgbe dị mma ịkpachapụ anya, na-enyo onye ahụ, na-eleba na onye ahụ anya, ka adịshọ na onye ahụ na ihe ahụ awara ya na ọ lara nke ọma, oke. Ọ bụ na onye ahụ awara ihe na-asị gị mgbe ọbụla ọ chịrị ọchị maọbụ ya kwa ụkwara, na ọ na-adị ya ka ọ na-anụ ihe na-ada kwikitinkim, like ihe na-apọpụ, right, like ya dịka ọ na-efili like onwe ihe na-agbape, ọ dịghị mma, oke. Ọ bụrụ na ile anya gaa hụ na ihe ahụ emere ebe ahụ awara ihe, ọ dịbụ mbụ dịka ọ na-ehili dụcha dry, but ugbu a o nwere ihe na-asọpụtasị from na-esi ebe ahụ na-apụta, ọ dịkwaghị mma, ọkwa emergency, okay. So and then ga-abịa lee anya ya dịka onwe ị na-ahụ ebe ihe nọcha n'afọ mmadụ na-apụtazi, ya dịka ị na-ahụ organs maọkwa na akịrị afọ, maọbụ ihe ndị ngwongwo ọzọ juru n'afọ, ya dịka onwe ndị ị na-ahụ na-apụta. Ihe awụ gbata, gịnị ka ị ga-eme ma ịhụ dịka ihe a bụ gbata. Beti olee ihe nwere ike kpata ya, makwa na olee ụdị ndị o nwere ike ime. Ọ bụ na mmadụ nwere ọrịa dịka ọrịa shuga, onye anaghị ala ọsịsọ, so o nwere ike ya wuo onye ahụ ihe, ụdịka ihe ahụ nwere ike ime. Then ọ bụrụ onye metụrụla awatụrụla ihe n'afọ mgbe gara aga, o nwere ike ime. Ọ bụrụ onye buru nnukwute ibu, o nwere ike ime. Bet chetakwa, ọwụ sọsọ onye buru nnukwute ibu o nwere ike ime onye ọbụla. Bet ihe a na-ekwu bụ risk factors ma ọ bụrụ ndị na-asụ n'okwu oyibo. Olee ihe ị ga-ime ma ihe ụdịka ihe a? Ị ga-akpọ onye dibịa, kpọọ onye ahụ wara ihe ahụ, ya gbata ọsọ. Onweghị excuse nọ na ya, onwe ebe ọbụla ọ na ihe ọ na-eme, ọ ga-ehapụ ya gbara bịa, oke. Nyogasịa patient ahụ, were ihe eji akwụnyesi, chekie blood pressure onye ahụ, chekie ma temperature ya, chekie otu o si eku ume, chekie ihe ndị ahụ, so that onye dibịa ahụ bịa gị agwụ ya, lekwa ihe ị chọpụtara. And ahapụla onye ahụ nọkwuru onye ahụ, oke, nọkwuru onye ahụ ka ị mara ihe na-eme, lebakwara n'onye ahụ anya. Then ekwela ka onye ahụ, ebe ọ bụ na ọ nọ na akwa bụ bed, ekwela ka ọ nọrọ straight, welitata isi ya. Ịchọghị ka enwere ka ihe ahụ na-adọ adọ, mbụnụla ka ị stretch, oke, maọbụ tension adị, ọ ga-emekwuo ya adịkwuo njọ. Then ị ga-akọva ya, ị ga-ewere ihe a na-akpọ gauze, onwe ihe ndị bekee na-akpọ gauze, were saline solution mee na gauze ahụ, were ya mechie onye ahụ mepere emepe, were ya mechie ebe ahụ, because ị chọghị ka ọ kpọọ nkụ, ị chọghị ka ọ dị dry. And then kwado onwe gị na a ga-eburu onye a gawa ebe a na-awụ ihe, ị na-asị maọbụ theater maọbụ ịga surgery, okay. So ọ ya bụ ihe m nwere ịkọ n'ụbọchị taa. Ihe a bụ ihe m nwere ịkọ. Now, Bible verse for today is Jeremiah chapter 30 verse 17. It says, "For I will restore health unto thee, and I will heal thee of thy wound, said the Lord. Because they call thee an outcast, saying, This is Zion, whom no man seeketh after." That's the Bible verse. The Igbo word for today is going to be le. Le means look.
Le, I'll spell it in English. L-E-E. In Igbo, le, e. Le, okay? Le, that means look. Now, you say anya, that's I. Anya, I. Okay? So, anya, I'll spell it in English. In English, A-N-Y-A. A-N-Y-A. In Igbo, a, ni, or a, ni, a, ni, a. So N and Y in Igbo is ni. So that's a, ni, a, anya. So you asking someone to look, or look over here, look. Le anya, look. Or look over here, look. Le anya, look. Le anya. Okay, le anya. So the song for today is saying that I will serve the Lord with all my heart. I will serve the Lord with all my heart. And I will work for the Lord. And it says, may God help me so I can do that. Now I'm going to sing it in Igbo. All right. I have an instrument. Let me get my instrument. And I hope you learned something from this lesson for today. This is very serious. Okay, evisceration, wound evisceration is serious. So it's not something to play with. Okay, so if you're a nurse, if you're a family member, if you're the patient and something like this is happening, it has to be taken care of like quick. All right, and may God help us. Lord, I pray that someone will learn from this lesson today. I pray that you'll continue to give us wisdom, give us courage, Lord, and continue to heal your people. In Jesus' name, amen. All right, let's go to this song. Aga m ewere obi m jere chi m ozi, lụrụ chi m ọlụ nke ịhụnanya. Aga m ewere obi m jere chi m ozi, lụrụ chi m ọlụ nke ịhụnanya. Ọ bụrụ na Chineke nna nyere m aka, ọlụ nke Chineke agaghị esi m ike. Ọ bụrụ na Chineke nna nyere m aka, ọlụ nke Chineke agaghị esiri m ike. Aga m ewere obi m jere chi m ozi, lụrụ chi m ọlụ nke ịhụnanya. Aga m ewere obi m jere chi m ozi, lụrụ chi m ọlụ nke ịhụnanya. Ọ bụrụ na Chineke nna nyere m aka, ozi nke Chineke agaghị esiri m ike. Ọ bụrụ na Chineke nna nyere m aka, ozi nke Chineke agaghị esiri m ike. May God help me so I will continue his work. However he wants me to work for him, whatever he tells me to do, I will do. Okay, so this is a calling. So may God continue to help us and bless us and let us learn and help take care of ourselves and other people with love. All right, bye-bye. Que mesia. I'll see you sometime next week. I'll find a song. And I think I'll use a different instrument next week. Okay, bye.